na-eme ọnwụ n'imere m ife dị njọ alilio. Eji m egwu a wee na-asị ụmụ Adazi-Nnukwu niile ka ha kala obi maka ọnwụ Igwe bụ Michael Ojiako, Igwe the third of Adazi-Nnukwu, n'ihi na uwe bighị n'akwa. Wee na-asị ndị be Ojiako niile ndị ọnwụ a metụkasịsịrị unu weli ndịdibe n'ihi na uwe bighị n'akwa. May his soul, Igwe Michael Ojiako, Adama of Adazi-Nnukwu, bless in perfect peace. Amen. Adama. Usakusali owu maka na ọjọ́ n'ọgbọ́n aka na-ekwu giri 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 pom pom pom. A na-esi n'elu ụwa ekpoche dị ka jibo nila bụ. Isi bụ ka na-erie, isi bụ ka na-erie. Igwe niile jekọ n'ụzọ, igwe niile nọ jekọ n'ụzọ. Gbuo dike, gbuo dike, mbọsọ ọgọ chọba dike. Ọnwụ n'imere m ncha, ọnwụ n'imere m igwe dị njọ. Nigeria kwasị Igwe, Anambra akwaba Igwe. Anambra akwasị Igwe, Anọcha akwaba Igwe fa. Anọcha akwacha Igwe, Okotu akwaba Igwe. Okotu kwacha Igwe, Adazi akwaba Igwe fa. Adama. When I get the President General Adazi-Nnukwu, see Akalobi, Chief Ben and the more. Eza no be this year. Osibu keleli ya the three countries Adazi-Nnukwu nwere. Ọnwụ bela anyị nsha. Chief Pius Obiako nwa Ichie Eze Chiakwere Amaolu Clan Oludu ndidi bụ ọnwụ. Chief Elsie Olabụ Oke osisi na-eche ndụ Abụ Ogidi Nnukwu Clan Oke osisi ebe maka Chief P.O.N. mmụọ Eze na Eze nwanne Amata Clan. Eyi ọyọ ọgbọ na-efe ọgbọ na-akwa ife omume la anyị ọmụ na-eheme anyị ncha. All the age grade dị na Adazi-Nnukwu wee jikọta aka ọnụ wee sị na ba ga-akwa Great Igwe Michael Ojiako, Adama the third of Adazi-Nnukwu. Ife ọnwụ na-eme ọnwụ n'igbu emu. Ife ọnwụ na-eme ọnwụ n'imela anyị ife dị njọ. Ife ọnwụ na-eme ọnwụ n'ime anyị ncha. Ọnwụ amaghị onye ukwu, ọnwụ amaghị onye eze. Ka anyị kelebe ọgbọ tọsịrị Adazi Egbebelu Chairman Augustine Eze Obiora Abịala Jikọka Chairman Ichia Mike Akpụba Ichia Asimonye Mela wee abịa n'ụwa kwe age grade of Adazi-Nnukwu. Ka anyị gbaba Mr. Ogbuefi Leminwibe Udoka age grade of Adazi-Nnukwu. Ka anyị chọba Mr. Peter Ifeagwu Apapada ụmụ ife age grade of Adazi-Nnukwu, ndị mụrụ one man show, ndị njem ọnụ. Ka anyị chọba Mr. J.I. Chukwuma ife merụ mma, ọ ga-adịrị unu mma o. Abịa na ọganiru age grade Mr. Cosmas Obi were ọzọ Ebuchia Ịfụnanya age grade Ichia Omenyi Chief Eles Udechukwu Obi nwanne agbarabara ndị Adazi dị ebi. Ka anyị chọba Injinia CY Aleto Integration ofu obi age grade of Adazi-Nnukwu. Dr. Val Ọnwụkeme ọ bụ Igwe ka anyị na-akwa o. Adama egwu alịlị ụmụ Igwe bụ ike age grade of Adazi-Nnukwu. Onu m kenelu ka nkene chairman anyị Mr. Nduwisi Nkwọ ife melụ mma wee na-ekene Ebu Chaledi otu ọdụ society Ezinne enyi okwesịrị eze nwanyị katrọg ụmụ agbala Mrs. Ojiako. Ka nkenebe ATDU Women Wing Adazi-Nnukwu Lady Kate Nweke
President General. Kedu maka ụmụ amụrụ? Ndị amụrụ n'ụlọ ma biri n'ụlọ na-eri ife n'ụlọ na-asa arụ n'ụlọ ka m ga-eme ezigbo nne onye isi ndị amụrụ n'ụlọ nne Wamancho Mrs. FC Obianis Nwazụrụ Alụ Oyoye nne Goribe Star nne Fada ụlọelu alịrị egbu elu ife ọnwụ na-eme ọnwụ n'imele m ife dị njọ ka anyị lọta the late heroes Adazi ji wee bili late Rollins Nwaọgọ dim Omekanne ya echetakwara m Ezeana nwa Chinemerụ Frank Chigbo Ezeana Idejo ọnwụ buru ya ebu ife ọnwụ na-eme Ezeana onye ọma Ajụba Nzodo alọ tapodia Ezeana Ubuka Ezeana Udoka mma ọnwụ buru ya ebu ife ọnwụ na-eme elika Ezeana Ochina nwata ife nụṅara odogwu nnokogba nọ n'ala ana Obiako nza na mmụọ Obiako nze nọ n'ala ana afọ echeta nne otibu ịnyịnya ọnwụ buru ya ebu kedu kwanụ maka Chief Ezeana ụgha kwesịrị na Tele Anabọgụ Ezeana Udohimere Albasi Udochukwu echetakwara m Ezeana mmiri Okoye Ifrem Obudobi Ezeana Ọdụnukwe Emmanuel Ezekwem kedu maka Igwe isi Igwe kala bere ọnwụ echetara m ọbara owurugbo ego Bọni Ojiako ọnwụ n'igbu emu ọnwụ n'ime nwadụ obi ọnwụ n'imele m ife dị njọ ebe ị na-esiri anya n'elu ụwa wee bụrụ ezigbo papa m onye akara na Bauchi nka n'udo onye akara na kachi ya akara late Mr. John Obianis ka mkpụrụ obi gị zuru ike na ndụkwa kenelu nwanne nwoke bụ Godwin Obianis ha ncha bụ ndị ọnwụ gburu egbu ya na ụmụnne na-abụọ mụrụnụ Mr. Linus Obianis ikpe mara eziokwu ya na Valentine ọ bụ ụmụnne m ọnwụ ka anyị na-ekwu egwu ndị nwụrụ anwụ ka anyị na-ekwu egwu ndị dị ndụ maka na ọ bụ onye dị ndụ ka enyi onye nwụrụ anwụ ka anyị ga-edebe Chukwu na o mere ka anyị dị ndụ tata wee ga-akwụ igwe anyị Igwe Michael Ojiako Igwe dị tek Adama of Adazi-Nnukwu Adama ife ọnwụ na-eme shake up awolu Igbo odogwu nwoke bịa kelele ọsọ yetọrọ onowa na ọcha dunu kpakara kpaka na awolu Igbo onye nwere gị gbogbo gị ọdịbụ kenere ya dunu akụbuo nwata akụbuo obodo oyibo ka ị na-akụ onye ọma bịa kelele eziokwu aka nwanne mmadụ onye ọma duma akụbuo nwata akụbuo mbọsị ịkwara onye buru ebu ebugo nketa aka ndị bụ ego mbọsị ịkwara ichie eze Chiakwelu ndị na-eji duna akụbuo nwata kedere m ndị USA ndị New York anụrụ m ife ị na-eme akụbuo nwata odogwu kedu kwanụ maka dunu ebe kue dunu gidigidi dunu Ọhamadike former speaker Anambra State House of Assembly in the person of Mr. Bass Ọnụbolu mgbogbo the honorable anyị kelere gị Ojembe Nwilo Ezeana Ọchịla Ọsụa ọgwa ndị nwere ife ekenere m Ezeana eze nne ya ọ bụ igwe anyị ka anyị na-akwa kedu maka dim onye balụ Ogbukaagụ the prof ezigbo nna anyị wee na-ekene Ezeana ndị nwe ọzọ Obikili isi mmiri ị ga-adịrị anyị ka echi maka na echi ada agwụ agwụ yes yo
shake up. Eza no bi adishie. Ene mo ayi kenere gi o. Bigi. Eza na eze nwanne. Nwanne. Ọkwa ndị nwere ife ndị abalabala. Eza na oke osisi. Eza na chikwadoro. Eza na obodo ume. Secretary General Ọzọ Society. Ayi kenere gi o. Abaga elika. Ayi tubega afa. Ayi agaghị apụta ebe a taa. Ọgọdọ ka o siri mee. One man show. One man extraordinary. Ife ọnwụ na-eme. Ife ọnwụ na-eme. Ọnwụ eme ife. Ọnwụ na-igbu emu. Ọnwụ gbukwara igwe anyị o. Ọnwụ na-ime anyị ncha. Ọlịlị. Adama. Amaka m mbọ bụ ego ndị ọgaranya na-esikwa na chi. O nwere ndị Chukwu mere mma. Ndị ndu tụrụ ofefa. Bido n'alọ ruo n'alọ. Ndị Chukwu mere mma. Piano. Ude nwazo onye ọma ọkwa aka m obi ayiri m o. Jefai n'odo. Onye nwere gị nwere ife. Enwe eze. Ọsị m kenelu ya. Onye ọma Little Johnny. Little Johnny. Johnny Nwalachie. Ude gị na-ede n'obodo oyibo. Nwafọ Adazi ka. Ọkwa gị lụrụ mbụza Adazi. Ochie ya faina. Onye na-eche bụ odogwu. Onye nwere gị nwere ife. Onye ọma Johnny ekene gị yo. Benijab Construction Nigeria Limited. Wee na-ekene. Chief Bonny Alọ. Ezo Baka. Ishi Obi Ukwu. Obi Ukwu. Ọsị keneria Prof. Ken Nwogo. Esan Ken. Okwuluọla na Unizik. Kedu maka otigbu ịnyịnya? Adolphus Afecheta. Nwanne mmadụ. Kenere meriri onye nwere gị nwere ife. Eze ọbịa yiri m o. Afecheta. Otigbu ịnyịnya nwere ife ngaju. Mbọta gwara nna gị. Anụrụ nne bunyere onye bụ moto. Otigbu ịnyịnya. Achọla moto nke m o. Eme nwata ka mere ibe ya. Obi adị ya mma. Ebunyere mmadụ moto. Dike dudu girigiri agaba na be gị o. Ebunye mmadụ moto. Kenela beliri ego n'ugwu a. Ezi ọkwa aka gị otigbu ịnyịnya. Kedu maka Walter Mmụọka Nwamgbaji. Kenelu nwanne nwoke Trebas Mmụọka. Oke nwanna Mr. Malaki ọnwụ jụrụ ezi oyi. Omerọla wee na-ekene Mr. Walter Aniefuna. Oji ebi eme ọgọ. Iji ebi webu na nne gị o. Ọ bụ ijele ka itiri na. Kedu maka Mr. Emeka Alachie nwanne mmadụ. Oke bụ n'obi. Agbogide odogwu abịa. Utu nkịta bụ sọ onye ọnya. Onye na-akpọ ogbu n'anya. Ofu ego n'ugwu goro. Ofu ego n'ugwu goro. Osi onume ekene gị. N'ụmụ gị ama. Ode n'Igbo n'aka mkpịsị. Ọbịa na-awala ego. Adama. Oke mmiri na-ezo. Oza na ya. Anyị na-atụ egwu. Oke Adama. Ibi na-eme ebuka. Nwa buru obi ya imuo. Kenere m. Arụsị obodo ezi ọkwa aka gị. Wee na-ekene Sabid Abasili nwanne a. Ọ sị m kenere ya. Ezi nwanne ya nwoke bụ Simeon Nwabụ. Enyi. Nwanne obi nwanne. Kedu maka dimension Ifeoma Mebe Mọzọ Mma House of Assembly Aspirants. Ana m ekene Mr. Lopen Ọnụọla. Nna dịrị nwa oke nna m ochie. Ibere ndị gbara na o. Barrister Godmas Emenike Ndulue. House of Rep. Content Pension Limited. Ọkwọ ndị Adazi ji bili o. Na Lagos gị Lodi Obi kiri. Ụwa dị egwu. Ezi ọkwa aka m ma ebu sponsor. Ọ ga-adịrị gị mma o. Ọyọ. Barrister Pius Nnọrịmụ. Ichie udo ga-adị. Ojere nwayọ. Legal advisor ATD Adazi-Nnukwu. Nwanne mmadụ anyị sị gaba n'ilu. Mmụọ oge ezigbo mmadụ zụrụ gị alụ. Mr. Bond Obiadị. Nwa bụ eze. Ọ ga-adịrị gị mma o. Kenere m nwanne nwoke. Ichie Obidi gbogbogbogbogbò. The Shadow. Barabara. Oke mmadụ. Obidi gboo. Olume ekene gị. Mbosi gwara nna gị. Ọ dị ka na-abụ ọfala. Late Chief N.N. Obiadị. Eze na nze kwesị. Eze na Obidigbo. Obidigbo si m kenelu ya. Ezi ọgwụ aka ya. Honorable Frank
ọkwa ya bụ chairman Idemili North Local Government. Ezi oyi bịa yiri m. Chief Pius mmadụ ka ife. Onye ọma Chief Pius. Onye ọma nwa mmadụ ka ife. Chinyere Gobia Kene. Okogo nume kene gị. BP mmadụ. Ọ sị m kelere ya ezigbo nwanne ya. Paul mmadụ ka ife. Ogbuefi Ifeanyi Chukwu. Abaraba. Kedu maka nwa ọgụ egwu sa padio ọgụ egwu nwanne mmadụ injinia Godi Akwụba onu m ekene gị ichie Chikwado oke injinia. Kedu maka akwụdola eze Frank Obiekezie ọnọnsola eze Lagos ka ị na-akụ Ishia Chinedu Kami Ugwumba Ezoyi ọkpọ ndị NAFDAC o nwanne mmadụ ekelere gị o Countryman ebepụrụ Ezoy Frontline FG onye nwe ndị ọ ga-adịrị mma saa Ojiako dị na nwa ezi onye bịa yiri m Prof Paul Agabo Ojiako dị na nwa ọ na-ahụ eyi anyị na-egbu egbu anyị na-egbu egbu anyị na-egbu egbu anyị na-egbu egbu igwe anyị nọ n'ala na igwe Michael Ojiako na ka m kelebezi ya ụmụnne ya na ụmụ ya na ndị nwunye ya ndị ọ lapụrụ wee naba mmụọ eburu ozu onye ọzọ ọ dịka egbu ukwu nkụ isi buka na-erie igwe niile ejekọ n'ụzọ amaka mmiri ma ọ gazi n'elu ụwa kike ya ga-adịrịrị amaka mmiri eso anyị ga-amụ isi ya ibe mere emego ụmụ Ojiako biko duri ndidi dibe ọnwụ Solomon Ojiako eyi nwanne otu na-asa ozu alụ ife ọ bụ. Kedu maka Joseph Ojiako mechie Ojiako anyị kelere gị werudu ndidi dibe BG Ojiako Valentine alilio kenere m ude ekwe Ifeọmụ na-eme. Kedu kwanu maka Alexander Ojiako Ifeọmụ na-eme Ojiako lụrụ liri nne anyị amara m ndị anyị ga-akpọghara ibefa unu erika bulie Ojiako onye akpọrọ ya bụ ibi ya Shimnatere Ojiako. Kedu kwanu maka Ishia Nene Ojiako eyi ụmụ ya na-ebe ụmụ ya na-akwa ndị ọla pụrụ wee naba ọnwụ ememe alụ ọnwụ n'ime m ncha ọnwụ n'imere m ife ọnwụ na-eweta ntiwe obi ọnwụ na-eweta nsogbu ọnwụ amaghị onye obodo jibiri ọnwụ amaghị onye okwu Ndụbụisi mmadụ amadị ibe ọnwụ nwa na-aza afa na ya Ndụbụisi onume kene gị Michael Ojiako Ndụbụisi Benz kenelu nwanne gị Innocent Ojiako ọnwa ga-akwa nna. Kedu maka Sunday Ojiako ụmụ Adama Sọni Baba Benedict Baby Ojiako Ngozika Ojiako nwunye CY from Olo Enugu State eyi kenelu m ndị gị welenụ ndidi dibe ọnwụ eyi ọ bụ ụmụ Igwe ebere nwa obere nwa Nwaamaka Ojiako nwa pikin kenelu m ego di gị Miss Abawala Ezoy Obi ejegakwa m ndị ezigbo nne ndị nwunye ya ndị lọlọ Igwe ndị Oriakụ Igwe agha na-azụ ezi nne Janet Ojiako welenụ ndidi be iru wee bighị n'akwa. Kedu maka Josephine Ojiako ezi nne ọ bụ ndị nwunye Igwe Patricia Ojiako dị lọlọ nne welenụ ndidi dibe ọnwụ dị unu n'iru wee bighị n'akwa eyi alilio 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 ife ọnwụ na-eme alilio Adama echezọkwaghị m the great hero Ojiako Ezenne
the man that brings development in Adazi-Nnukwu. The hero, the hero, the hero. Great Ojiako is in there. We love you so much.